under 1 month wee buru ihe niile wee bịa na ife ọ bịala ka ọgwụwa ndebe anyị ka o mere fe ọgwụ nya anọọ ịbịa ka ị gwọwalụ ndị mmadụ ọgwụ ka isi ebe a kpawa ego ọrịa kedu ụdị ọgwụ ị na-agwọgasị? Ana m agba afa, ana m eje mmiri, ana m agbakwa ife ọkpụkpụ, banyekwa ọgwụ. Ndị obodo ọmakwa na ịbatara. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.siha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ndị obodo agbakọtala ma jikọọ aka ọnụ wee chụpụ otu nwa dibịa bụ onye nke kwabatara n'obodo ha ma malite ịrụ ọrụ dibịa ya n'oge na-etechabeghị aka. Nke a mere n'obodo Oraifite nke dị n'ime okpuru ọchịchị Ekwusigo n'ime steeti Anambra, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ụmụ ikorobịa ndị ya bụ obodo kwụbara ya bụ nwa dibịa ya na ụkọrọ niile nke o ji arụ ọrụ dibịa ya n'ezi ma na-agba ya ajụjụ ọnụ. Dị ka ya bụ nwa dibịa siri wee zaa mgbe a jụrụ ya ụdị ọrụ ọ na-arụ dịka dibịa, ọ sị na ya na-agba afa, na ya na-agha mmiri ma na-agbakwu ọkpụkpụ, mana ndị ya bụ obodo gara n'iru wee mee ka ọ mara na ọ ga-akwakọrọ ngwongwo ya wee kwapụrụ ha na obodo ha n'ihi na ha achọghị ụdị ọrụ dị otu ahụ na ya bụ obodo. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo. Mana nwanne m, tupu anyị etinye anya na ya bụ ihe onyonyo, o nwere nnọọ otu ozi dị ezigbo mkpa nke nsị ka m wetara unu mana anaghị m ahụ ihe ọma wee zobe. Mgbe ọbụla m hụrụ ihe ọma, ana m ebupụta ya ka unu bụ ụmụnne m soro m ma hụ ya. Ndị ọbụla nwere mmasị isonye na ya ka ha nwetakwa elele ya. Obere azụ nsị ka ntụpenye unu tupu anyị enyo anya na ya bụ ihe onyonyo bụ maka ụmụnne anyị ndị bi na gburugburu obodo Naijiria. O nwere ụlọ ọrụ ama dịka Palmpay, ndị na-ejidere ndị mmadụ ego dịka ụlọ akụ. Ya bụ ụlọ ọrụ ha na-eme promo, ha na-eme bonanza ugbu a nke ha ji achụ customers. Ha wee na-akọwa, ndị mere ya na-akọwa na ọ bụrụ na irejista new account na Palmpay na ha ga-enye gị ego. A sị na ya bụ ego ọ fọrọ obere ihe ka o ruo 20,000 naira. Ma ịkpọtawakwa ndị mmadụ, o nwere ka ha si wee kọwacha the tin. Ị ga-eji referral code ka ị wee nwee ike nweta ya bụ ego. Ịkpọtawakwa ndị mmadụ mgbe ị rejistara, ị ga-enwetazi referral code nke gị. Ịkpọtawakwa ndị mmadụ, ndị ahụ na-erejistakwa na-eme akaụntụ ha activate, gị onwe gị a na-enwetakwanụ referral bonus otu ha si wee kọwaa ya. Mana nke kacha mkpa, nke kacha wee dị ụtọ na ya bụ na ha si na ị gaghị etinye ma otu shishi, ị gaghị etinye ma otu mkpụrụ kọbọ. Ihe niile bụ free. Gị mepee nnọọ ya bụ akaụntụ, mee ihe a sị gị mee, na ị ga-enweta ego ahụ na akaụntụ gị. Otu nwanne anyị nwaanyị bụ onye gwara m maka ya na-emezi ya bụ ihe kamgbe mkpụrụ ụbọchị ole na ole gara aga. Ugbu a o wee kọwachara m maka ya, nsị ya na ọ ga-aka ya mma n'ọnụ ya kọwaa ka ngosikwa n'unu ka o si wee kọwaa ya. Onye ọbụla nwere mmasị iso wee rite ya bụ elele, ka onye ahụ sokwara wee rite ya bụ elele. Ya mere ka anyị nyo anya na ihe onyonyo na nkenke oge ebe ya bụ nwanne anyị nwaanyị kọwara maka ya bụ promo nke ndị Palmpay na-eme ugbu a. Ma ọ bụrụkwa na ị na-ekiri ya, ị ga-ahụ ebe o dere referral code nke ya. Ọ ga-abụ ị na-erejista, itinye referral code nke ya ahụ. Irejistachakwanụ nke gị, ị ga-enwetakwa referral code nke gị. Ị ga na-enyekwanụ ndị enyi gị ndị ga-erejista n'aka gị, makwanụ ndị ga-agwa maka ya bụ ihe, ka ị nwetakwanụ elele nke gị mgbe ha rejistara nke ha. Ka anyị nyo anya na ya bụ ihe onyonyo ebe nwanne anyị nwaanyị a kọwara ka esi eme ya bụ ihe na nkenke oge. Ka anyị tinyezie anya n'ihe onyonyo nke ọzọ anyị ji maka ya wee bịa. Ka m bịakwanụ. So guys, an update is here. Update that makes sense. It's all about Palmpay registration. Now Palmpay is on a promo that once you are able to register some persons, you'll be able to win 20k per task. Once you perform a task that they give you, you are winning your 20,000 naira. So how do you do it? It's for new members. It's for new members and you don't pay anything. You are not paying anything. Like from beginning to start, you are not paying anything and you get your 20k. Me, I am a living witness. I am already having my 60,000 naira in my own account. So how do you do it? First of all, you should be a new member to Palmpay. Otherwise, if you're already an existing member, just trash the app and install it again. Get a new number, a clean number that you register in order to partake. Now, how do you do it? Steps on how to register. You open the app,
make sure you put your phone number and the referral code SYHL5612. That's my referral code. If you want me to put it through, you can call my number. I'll put it down here on the screen. So you can call me, I'll put it through, chat me up on WhatsApp, and I'll put it through. Because going through the process alone, you might miss the steps and lose your 20k. Each task will give you 20,000 naira. Each task 20,000 naira, and when you win the 20,000 naira, you are qualified to perform another task. That is how it goes. So when you input your phone number and the referral code SYHL5612, when you put in the referral code, you proceed to verification. When you verify the account, that is what makes the account valid. Now it is void if you don't validate the account. You must complete your verification. When you are done with verification, go ahead with the creating a login pin for yourself so that you can always access your app. Then when you're done with the registration and it's a success, grab the free 100 naira airtime. Once you register PalmPay, you are getting a free 100 naira airtime instantly on the account, on the phone number you registered with. So how do you see it? If it's something that you will do, come, let's go. Come, let's go. Chat me up, call me, I'll be here to answer you. I'll show you evidence of payment. I'll show you the process. I'll take you through it and you get your money right in your hands. It's not a scam. It's a clear update. Follow who know road. Akwa ịhụla ka o si wee kọwaa ya bụ ihe. Ya mere ọ bụrụ na ị nwere mmasị iso wee rite ya bụ elele mee otu ahụ o si wee kọwaa ma werekwa referral code ahụ edere ebe ahụ wee mee nke gị ka ya bụ ihe wee nwee ike dịrị gị mfe. Ọ bụrụkwa na ịghọtachaghị ihe ọ kọwara, ị kpọtụrụ ya n'akara ekwentị ahụ nke dị n'iru ihe onyonyo a ka ọ kọwara gị ọfụma ma durukwanụ gị ka ị ga-esi eme ya. Ngwa ka anyị nyere anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa, nke mere n'obodo Oraifite n'ime okpuru ọchịchị Ekwusigo nke steeti Anambra. Ka m bịakwanụ. Oke onye mba batara Oraifite bụ onye ọdaba ya ka obi under 1 month wee buru ihe niile wee bịa. Ya ife ọ bịala ka ọgwụwa ndebe anyị ka o mere fe ọgwụ. Mgbe nna iwe onye ebe iwe onye Nsụka ka pati ebe iwe na Nsụka Harmon. Kelee ebumnobi gị ji wee buru ihe niile wee bata Oraifite. Kelee ebumnobi iji buru ife a wee bịa. Nya anọ ịbịa ka ị gwọwalụ ndị mmadụ ọgwụ ka isi ebe a kpawa ego ọrịa. Kelee ụdị ọgwụ ị na-agwọgasị? Ana m agba afa, ana m eje mmiri, ana m agbakwa ife ọkpụkpụ. Ndị obodo makwa na ịbatala. Ndị obodo ama ha. Chelu ihe menụ ka anyị bịa. Kelee onye ma n'ịbatalụ nyere unu. Kelee onye nyere unu. Landlord kelee afịa. Okobi Okechukwu nyanwa nyere unu. Ọ dị mma. Nya ife ndị obodo bịazikwuta na ya akpapụ na fa chọrọ ụdị ife na Oraifite ma Oraifite ọkwa ya. Mana ọ bụ unu n'anya ebe unu ya afụ na m onye ahụ onye ka batara Oraifite dịka onye dibịa mmadụ nye ya unu Oraifite ebe a wee unu obodo bịa na-echafụ na m ụdị ife dị etu a na ya nabatara ya wee na-agwa ya na ọ ya akpapụ mma na ọ ni n'anya ọ na obomawọ ka anyị nọkịta na ndị obodo kwuru si ya kwakọrọkwa ọmala ebe o si ka o si ụnụ afụ gị ọ ndị Oraifite na ihe ha ncha niile bụ na fa chọrọ ụdị ife a ọkwa na ife anyị kwuru ngwara ka ọ dị nwoke ịkpakọrọ ịchọọ etinye esi akpa vonu na Nsụka na ọ na-agba afa ife dịkwa ebe a dịkwa egwu
nke a ife na-eme kịta anụnwa na obomawụ ebe obodo kwuru si na ụdịve dị etu a na ba chọrọ ya mana ekele m daalụ ọ Nze Godwin Obako na-ewetara ụnụ nke a n'ụbọchị tata ehe ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etisi ọhụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu kwenasị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu